inu ese na ihe ọsọ gị were mmanụ siele nkịta nri na ka anyụlele nsị ojii ọsọ gị tiwe mmanụ na nri nkịta mana oge gboo mana oge nka ya na-enwe nri nkịta oge gboo ahụ elifọ nri sisi debe nkịta na nya nri nkịta akwụkwọ dị ya sisi etinye na nri nkịta nkịta da-asọ nri ọla ọ da-asọ nri mọjụ oyi ma ọbịọkụ na-eri onwe nri gbara ụka asịsị ji ezọgharị nkịta adọrị oriju ahụ asịsị ezọgharị ya nke echi a na-enwe nri nkịta obere nkịta ije n'ebe a na-ere ihe nwere na-ele nri nkịta ndị oyibo na-arụcha nri nkịta bute ijikwa ya osisi edikwa ya iti ya ihe a na-eti ya ọ nri nkịta irite ọkacha ndị nkịta oyibo a abịazịa inu a wee sị na ihe ọsọ gị tinye ebe nri na mmanụ na nri nkịta na ọ ga-anyụlili nsị ojii maka na ifo nsị nkịta n'ụzọ ị ga-ama ife eji ama nsị ngwere bụ na ọ na-enwe nnata ihe ọcha na-adị n'isi ya ife ya ma na nke ahụ nsị ngwere na-adịba ka nsị oke mana ifere ga-emezi ka mara nke bi nke ọ na-enweta ọcha na n'isi nsị ngwere ife a na-eme na nke ahụ nsị ngwere ifo nsị nkịta n'ụzọ oyi ga-ama na ya mpụ na-adị oji na egwu onwe nke ya fiche na nsị mmadụ inezi anya ụlọ nsị nkịta maka ị ga-afụ otu o si wee ji oji onwere nsị nkịta adịghị eji oji ọnya ka eji wee tụọ inu a abịazịa ndị mmadụ asị ka etinye na nkịta anyị na-anyụ nsị ojii ihe nne ka anyị tiri ya mmanụ agbụgide mmanụ aṅa ya ka mpịta kwesị wee nyekwa nsị ojii tata oricha nri ahụ nyekwa oji karịa nke nya edekọtaja kpatụwa inu a ezi ihe ọsọ gote iwe mmanụ na ọ ga-anyụnata nsị ojii inu a na-alụkọ aka ndị ihe dị mmadụ n'ọbara o nwere ihe na-adịba ndị n'ọbara o nwere ndị ori dị n'ọbara ha ndị nwoke na-ezu ndị nwaanyị na-ezu ụfọdụ ịnụ nwaanyị ese na nwaanyị na-ezu ori nwaanyị ahụ na-agbakasị ya a na-ahụ na-ewutie bịa ma mgbe o ji ezu na-ewutie ọ na-agba mbọ ka ya kwụsị ya mana otu ọbụla ọ dị n'ọbara ọbụla ike na nna ha na-ebu ewu n'oge gboo jee mba bute ewu buru ya n'azụ nata maa aja ore wee mụọ ụmụ nkwa ụmụ ọbara ọ daha n'ọbara ọ bụrụ ndị nwoke o ezugide buru egbe ọtụtụ ndị a na-ebugharị egbe na-achọkwa ịkwụsị ya mana ọ kwezi ha akwụsị ihe ị na-eso ọbara abịa ndị a nọ ọkụ ọgụ ndị a na-akọta ọnụ ndị a na-azọta ihe ọzụzọ ndị a na-ebutebe agha ndị a na-esesetaba okwu o nwere ndị na-awụ ihe amụtara amụta ndị a dagarụ nkwụsị maka na nsị eji ọdụ ego bute adachadụ mbupụ mana nke na-afọ ebute arụ nke a dị n'ọbara nsị nkịta ide oji dị n'ọbara ya ifọsọ ọgụ mebie nke ahụ nkọwa nke mbụ ndị Igbo si na-ekwe adakọta ihe ana ji nkọwa nke ịbụ agha bụ na o nwere ndị ada emeta mma na onye a na ọ ga-enwenata ihe oyi ekwu gbasara ihe imere ya nwere ike emekwasị na nna daalụ arịzeghe imelie atọsị na nke a bụ nke imehọrọ maka ka na-emere m nkịta ime ka ohie nne ọsị gị nke na-emere m nkịta ọgwụkọ echi nkịta ise na-emegoro m nka ntakwa na-emere m echi ọgwụkwa nke ịnya nkịta echi nkịta ihe ọzọ onwe ndị afọ ada eju onwe ndị a na-emeta mma ndị di ha ada anọta mma ọ bụkwa na di ya ada agbani mana ọ ga-enwerata ihe ọ na-ekwu na ọ da-eme nkwe nke ọ na-eme nka ebe ọ na-akpa n'isi ebe onye isi n'aka ebe ọ na-akpa n'ukwu ebe onye ukwu n'onu emegide onwe mgbe ọ ya enwe afọ ojuju atụgharịa anyị masị anyị na-ewere ike na-enwe anyị ọhụ afụkwara ndị anyị na-eme amụgoro gị arụ afụkwara m na mgbe m ji meelụ gị nke a ọtọ gị n'anya afụgo na ihe ọsọkwa na nsị siele ntị tinye mmanụ na ndị nkịta ọ ya nka nsị ojii inu nke